Ụmụaka Igbo ndị ọma, ndeewonụ. Ọ bụkwa nwanne ụnụ nwaanyị bụ Nwaada Uremma, bụ onye ụnụ na-anụ olu ya ọzọ n'ụbọchị taa. Ana m ewetara ụnụ ihe onyonyo nke na-akọwa n'ihe banyere ụmụ anụmanụ ndị ọzọ nọkwa n'otu ụmụ anụmanụ ndị a na-akpọ mammals n'okwu bekee, ndị nke anyị na-arụtụghị aka n'ihe nkiri anyị nke gara aga. Amaara m na ụnụ dị na njikere. Ngwanụ, ka anyị bido. Ezi ọhịa, hog. Ezi ọhịa, boar. Ezi ọhịa, boar or hog. Ezi ọhịa bụ anụ siri ike nke nwere ajị na-acha ntụ ntụ ma ọ bụ aja aja. Ụfọdụ n'ime ha na-enwe mpi abụọ dị nkọ na-esi n'agba ha dị n'ala na-arịgo n'elu, nke ọ na-eji gwuo ala na-egbughị oge. Imi ya dị ogologo ma siekwa ike. Ezi ọhịa nwere anya na-egosipụta mmasị ya n'igwu egwuregwu. Edi abalị ma ọ bụ edi ụra, civet. Edi abalị ma ọ bụ edi ụra, civet. Edi abalị bụ anụ mara mma ma na-akpakwa ike, nke nwere ogologo ahụ dị gịrịgịrị. Ihe kpuchitere ahụ ya niile bụ ajị nwere ntụpọ. Agba ahụ ya bụ ngwakọta nke ojii, ntụ ntụ na aja aja, nke mere na ya na ọhịa na-amakọ. O nwere ọdụ ogologo na-akpụ akpụ nke na-enyere ya aka iguzozi nke ọma, nakwa aka dị nkọ na-enyere ya aka ịrịgo n'elu na-etinyeghị ike ọbụla. Anya edi abalị buru ibu ma dịkwa na njikere oge niile maka ịhụta ihe ọ ga-eri. Nchi, grasscutter. Nchi, grasscutter. Nchi dị ka nnukwu oke nke nwere ahụ gbara gburugburu na ụkwụ dị mkpụmkpụ. Agba ajị ya bụ ngwakọta nke ntụ ntụ na aja aja, ma na-emekwa ka ya na ahịhịa ọ nọ n'ime ya na-amakọ. O nwere obere imi, ya na obere ntị nwere okirikiri. Nnukwu eze ihu ya na-eme ka ọ dịrị ya mfe igbutu ahịhịa siri ike. Anya ya na-egosipụtakwa ịdị nro ya. Ọdụm, lion. Ọdụm, lion. Ọdụm bụ nnukwu nwamba dị ebube ma dịkwa ezigbo ike. O nwere uwe na-acha ka ngwakọrịta ọlaedo nakwa aja aja, ma nwekwaa nnukwu ajị nke na-agba isi ya na olu ya gburugburu. Ọkpụkpụ aka ya na akwara ya siri ike ma na-egosipụtakwa ike ya. Ụkwụ ọdụm dị ezigbo nkọ, nke mere na ọ na-adịrị ya mfe ịdọgbu anụ ndị ọzọ. Anya ya na-anụ ọkụ, o jupụtakwara n'ọgụgụ isi. Oke bekee, guinea pig. Oke bekee, guinea pig. Oke bekee bụ nnukwu oke dị okirikiri nke nwere ajị dị nro, nke na-abịakwa n'ụdị dị iche iche na agba. O nwere ahụ dị mpempe, ụkwụ dị mkpụmkpụ nakwa imi dị mkpụmkpụ. Anya ya buru ibu, na-egbukekwa egbuke ma jupụta n'ọchịchọ ịmata ihe na-eme n'akụkụ ebe o bi. Obere imi ya na-emegharị emegharị oge niile dịka ọ na-akpụ isi maka isi ọhụrụ. Omume dị nro nke oke bekee mere ka ọ bụrụ anụ a na-ahụ n'anya. Ọgazi, guinea fowl. Ọgazi, guinea fowl. Ọgazi bụ nnụnụ nwere ntụpọ mara mma na nku ya. Ọ na-enwekarị ntụpọ ọcha nke na-enye ya ụdịdị pụrụ iche. O nwere obere isi nwere ihu na-acha anụnụ anụnụ na mpi na-acha ụdara ụdara. Ụkwụ ya siri ike n'ala maka ịgba ọsọ. Ọ na-ejekwa n'ala, na-efegharịkwa n'elu. Enyi mmiri, hippopotamus. Enyi mmiri, hippopotamus. Enyi mmiri bụ anụ mmiri nwere nnukwu ahụ. Ọnụ imi ya sara mbara. Ọnụ ya dịkwa obosara ma jupụtakwa na nnukwu eze. N'agbanyeghị ibu ya, enyi mmiri na-agba ọsọ n'ime mmiri ma na-ejikwa ụkwụ ya dị mkpụmkpụ na-ebuli onwe ya elu na mmiri. Obere ntị ya na anya ya na-anọ ya n'elu isi. Nke a na-eme ka ọ na-ahụ ihe na-eme n'elu mmiri ọbụladị oge ọ nọ n'ime mmiri. N'agbanyeghị na ha na-eri ahịhịa, a na-ewere enyi mmiri dịka otu n'ime ụmụ anụmanụ ndị kachasị enye nsogbu n'ihi ike ha na-etinye n'ịgba mbọ ichekwa onwe ha. Ịnyịnya horse. Ịnyịnya horse. Ịnyịnya bụ anụmanụ mara mma ma gbasikwa ike nke nwere ike ibu mmadụ n'elu ya. Agba ajị ya na-adị n'ụdị dị iche iche nke gụnyere ojii, ọcha, ntụ ntụ nakwa aja aja. O nwere nnukwu anya ma jupụtakwa n'ọgụgụ isi na nghọta zuru oke. Ụkwụ ya dị ike na-enye ya ohere ịgagharị n'okporo ụzọ ngwa ngwa. Ịdị nwayọọ nke ịnyịnya na-eme ka ọ bụrụ anụmanụ a hụrụ n'anya nakwa nke a na-akwanyere ugwu. Nkịta ọhịa hyena. Nkịta ọhịa hyena. Nkịta ọhịa bụ anụ siri ike ma nwekwa ọdịdị ahụ pụrụ iche. O nwere azụ gbadara agbada. Ajị ya dị mkpụmkpụ ma na-abụkarị ngwakọrịta nke aja aja na ntụ ntụ nwere ntụpọ ma ọ bụ akara ndị na-eji oji. Nnukwu ntị gbara okirikiri na anya dị nkọ nke nkịta ọhịa na-enyere ya aka n'ịgba ntị. Ha nwere ụda olu ịchị ọchị na ọgụgụ isi pụrụ iche. Ha na-eje n'ìgwè ma na-egosipụta àgwà egwuregwu. Agụ leopard. Agụ leopard. Agụ bụ nnukwute nwamba mara mma dị egwu ma dịkwa ike. Ajị ya na-ama ọmarịcha mma n'ime ọhịa ọbụla ọ nọ n'ime ya. Ajị ya na-ebukarị agba ọlaedo ebe ọ bara ụba ya na ntụpọ ojii dị ọtụtụ. Ahụ ya gbasiri ike na ogologo aka ya na-eme ka ọ bụrụ anụ na-arị elu ya na anụ na-achụ nta aghụghọ. Anya ya dị nkọ na aka ya dị nkọ zuru oke maka ịchụgharị na ijide anụ oriri. Ọdịdị agụ bụkwanụ nke na-adịghị ahụkebe na-agbakwụnye n'ihe banyere ya dị omimi ma dịkwa ịtụnanya. Agụ tiger. Agụ tiger. Agụ bụ nnukwute nwamba mara mma dịkwa ike pụrụ iche. Ọ na-enwekarị ajị ma ọ bụ uwe na-acha nchara nchara ma nwekwa akara ojii ndị si ya n'elu gbatuo n'okpuru afọ ya na n'ụkwụ ya. Nnukwute ahụ ya na akwara ya dị ike na-enyere ya aka imeri ụmụ anụmanụ ndị ọzọ. Ọ na-elekwasị anya n'anụ ọbụla uche ya dị n'ime ya iji wee mee nri. Ụkwụ ya dị nkọ na eze ya dị ike na-eme ka ọ bụrụ dinta dị egwu. Ntụkwasị obi na ịdị ebube nke agụ na-enye iwu nkwanye ùgwù n'ebe anụ ọbụla hụrụ ya nọ. Ezi pig. Ezi pig. Ezi bụ anụmanụ a na-azụ n'ugbo. O nwere ụkwụ dị mkpụmkpụ ya na ntutu na-ekpuchite akpụkpọ anụ ya nke na-egbuke egbuke. Ajị ya na-achakarị ire ire ma ọ bụ aja aja. Ọnụ ezi sara mbara ma dịkwa larịị zuru oke maka ịgbanye mgbọrọgwụ n'ime ala. A maara ezi dịka anụmanụ na-eru unyi. O nwere obere ntị na anya na-egosipụta ịdị nro na ịhụnanya. Agwa ọma nke ezi na-eme ka ọ bụrụ otu n'ime anụ ndị a hụrụ n'anya. Enwe monkey. Enwe monkey. Enwe bụ anụ ọhịa dị aghụghọ ma nwekwa ahụ dị gịrịgịrị na ogologo aka zuru oke maka ịgbagharị n'elu osisi. Ajị ya nwere ike ịdịgasị iche iche na agba, ihe dị ka ojii, aja aja na ntụ ntụ. Ihu enwe na-egosipụta ọchịchọ ịmata ihe na-eme n'akụkụ ya oge niile. O nwere nnukwu anya ma na-emekwa ọnụ ọchị oge ọbụla. Ọdụ ogologo ya na-enyere ya aka ịtụli elu ka o nwee ike ịga ngwa ngwa. Ụdị omume na mmekọrịta nke enwe na-eme ka ọ bụrụ anụmanụ na-eme mmadụ obi ụtọ nakwa ihe ọchị. N'ebe a ka anyị ga-eweta ihe emume anyị nke taa na njedebe. Ọ bụ nnọọ njem dị ịtụnanya iso gị na-atụle emume ụmụaka dị iche iche. Ọ dị mkpa ka ị nọgidesi ike n'isoro m na-enyocha ihe ndị a dị iche iche nke m na-ewetara unu. Aga m ahụ gị n'emume anyị nke na-abịa n'ihu. Please remember to subscribe, like and share so that you will be the first to get our videos once uploaded. Thank you and be sure to enjoy your day.